Onye isi oche otu bọọdụ na-ahụ maka ọchịchị na mahadum nkuzi nke Nnamdi Azikiwe dị na Nnewi, Honorable Ali Buka Dalori, toro ụdị ọrụ mmepe nke na-aga n'ihu n'ebe ahụ nke onye isi ya bụ Chief Medical Director nke ụlọọgwụ ahụ Ọkammụta Joseph Ụgbọaja. Chibuzo Okoye ga-akọtọpụ akụkọ. Maazị Buka Dalori mere ka amata nke a na njem mbụ ọ na-abịa na ya bụ ụlọọgwụ ma tozie onye isi ụlọọgwụ ahụ bụ Ọkammụta Ụgbọaja maka agadaga ọlụ ọ lụgọrọ kemgbe afọ 3 ọ banyere n'ọlụ ma kwe nkwa na ya ga-enye aka hụ na a na-enwetakwa ego gbanyụ na ya bụ ụlọọgwụ ya nakwa ịdọta ọlụ dị iche iche n'ime ya bụ ụlọọgwụ. Na mbiri n'okwu ya ka ya bụ onye isi ụlọọgwụ ahụ bụ Ọkammụta Ụgbọaja kọwara na ha chọrọ ịlụ ụlọọgwụ ga-apụ ọpụrụ iche na obodo Naijiria ma kwuo na ha ga-adabere na ọka amamihe ya bụ onye isi oche ya bụ governing board ụlọọgwụ ahụ nwere wee nwetazikwa ihe dị iche iche nke ha na-achọ dịka ego na ọlụ na iwugasị ụlọ dị iche iche nakwa akọlọngwa eji agwọ ọrịa ka ya bụ ụlọọgwụ wee bụrụ ejamat site na Nnamdi Azikiwe University Teaching Hospital nke dị na Nnewi. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.